ọmanụ ụmụ ọdịnala Igbo asị nka chitata bụ Orie ritere anyị ihe ọma. Anyị ga-edu ude, anyị ga-ejere obodo n'ara obodo. Asị m onye chụba anyị ya daa, onye gwọrọ anyị ọgwụ ya asa n'ọnụ, ọ sacha n'ọnụ ya nwụrụ. Asị na akaka ya ama anyị, jijiji ya ama anyị. Asị m ebe bere ugobelu nke si ibi ebe na ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe nkukwa ya ọ ihe m kwuru. Asị m na anyị ga-azụ ka afịa, ya mana ka afịa. Na onye fụrụ anyị lota nwa nwụrụ anwụ ọzọ ya anwụ. Asị m onye fụrụ sị na akwa ya ma acha mpama ya bara nke ya. Asị na anyị ga-edu ude, anyị ga-emechi ihe anyị ji wee bịa n'ụwa. Mgbagha adịrị ya. Onye sị na ife anyị na-eme ama enwe isi, were isi onye achị eri ihe anyị na-emenwe isi. Ise aka m bụkwa onye nke gị, Ugochitubelu Oraifite nwa Adama anyị na-akpụ alụ. Ihe nji maka ịbịa n'ụbọchị taa bụ ka nkọwa ọtụtụ ihe kwesịrị ime, ma echefukwana na abụbụ nnukwu ụkọchukwu na Ugochitubelu Ọdịnala Temple. Anyị na-agba afa miri emi, rụkwa ọrụ mmụọ dị iche iche. My mission is actually to help people live better life. Anyị na-agbasakwa ozi ọdịnala Igbo. Onwe ihe ọnwụ na-agbadagharị n'ihe nkụzi taa, maọbụ ihe nkụzi gboo, ihe mmekuzi taa, maọbụ ihe na-agbagharị n'ọdịnala Igbo, ị na-anya ya afụ my WhatsApp nọmba. Mgbe m kụziara ihe nji maka ya bịa, akpọkwa m ya, isendịalụ m meseji, aga m enyere gị aka. Ndewonu. Ihe nji maka ya bịa na taa bụ ihe onye ọdịnala Igbo kwesịrị ịma. Nke mbụ, ọ bụrụ na n'ime gị ọdịnala Igbo 3 months to 6 months and efuwabere ihe dị iche n'ebe ị nọ, nwanne ị nidiri icheji ya mindset, change ya orientation, in fact change ya mentor, have a new mentor. Nke mbụgoro n'ihe ị kwesịrị imegoro, nke mbụ na mbụ na ọ bụrụ na ị nabata ọdịnala Igbo, chighata back to your root. Ihe nke mbụ ị ghaghị ime bụ ịgba afa. Ya bụ number 1. Afa bụ spiritual lab. Ịkpọrọ ịgba afa, ịkpọrọ ya consultation, ịkpọrọ ya ka enye vision. Ha niile bụ ofu ihe. Etago? Ha niile bụ ofu ihe. Ma ọ bụ onye nwere ọrụ, ọ na-arụ ya n'ụdị ụka, ọ na-arụ ya n'omenala. Onye na-akpọ ọrụ bụ Chukwu Okike Abịama, nyanwa kere n'uke a na ndị India na-akpọ ya Bhagwan. N'ọnya bụ unmovable mover. Ofu Chukwu ahụ dị. Ndị ụka mgbe anyị nọ n'ụka ọbịa, ha jụrụ anyị, ọ bụ so ofu Chukwudị? Asị ee, ọ bụ so ofu Chukwudị. Ọ so ofu Chukwudị, nwere Chukwu na-abụ. Ihe dị iche na okpukpere na usoro ndị ji akpọkwu chi ha. Ghọtago? Ọnya bụ ihe dị iche. Then mana n'ofu Chukwu ahụ ka e nwere. Ọ nọ ka onye chọrọ ije Abuja, moto ya ebuje gị Abuja, plane ya ebuje gị Abuja, 911 even trailer ya ebuje gị n'ọmụmụ eji wee luo. O nwere ndị na-use wrong method. O nwere ndị na-agba n'okirikiri. O nwekwara ndị belivukwa na iso usoro ụzọ ndị okpukpere nke abụrụ ndị adịrọ homogeneous to us, n'ụdị a ka ha ga-eso. Mana ihe mbịa ka nkọwa dọkịta ihe kwesịrị ịma n'ọdịnala Igbo. Nke mbụgoro ịgba afa miri emi, mata ihe bụ nsogbu gị. Ọnya bụ spiritual lab. Ịgbacha afọ anwa, afọ ha nwere ike ịsị gị na ọ bụ ihe gbasara chi gị bụ Guardian Angel, ndị ụka kpọ Guardian Angel. Gị setụrụ ọchị gị na gị na chi gị kwesịrị ịkwụ, n'ọchị bụ ụzọ, n'ọchị ji oke, n'ọchị nwe ndụ. Ndị Igbo na-atụkwa n'isi na onye buru chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. Ịghọtara ya? Chi onye ụwa mmadụ emegbu nwunye n'ụzọ. Ndị Igbo na-atụkwa ilu si na ọ bụrụ na chi onye adịghị n'izu, na isi na-acha ya awọ, meaning na izu ọbụla onye ilo na-ezu against you, ọ bụrụ na chi gị asịrọ n'ijizi abụrụ
ụdị disappointment a ịdescribe ụdị failure ọmabịa ịghọtara ya so gị na chi gị ga-adịrịrị na mma n'ọnya abụbụ na mbụ. Nke bụ afọ wee gwa gị na ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị kwesịrị ka gị na ha dị na mma, ka ha bụrụ ọnụ na-ekwuru na mmụọ. Ọ ndị ichie anwa ka ndị ụka kpọrọ ancestors, ya ka ndị ụka kpọrọ ndị saints. Ịkwere ka mmadụ gwa gị ga-achụ n'àjà wee nye ndị ya ancestors, ọha bụ ndị nsọ. Mmadụ ekwesịrị ịgwa gị na from na ikwu nne gị na ikwu nna gị na-enwego imirikiti ndị mmadụ bụ ndị nsọ na agbụrụ gị. Ịghọtara ya? Kpọkube ha ka ha nwee na-ekwuru gị na mmụọ. Nke ahụ ọzọ, enwere ike ịmụrụzi na nkụ dị na mba na-eghere mba nri, na o nwere mmụọ si n'ikwu nne gị si n'ikwu nna gị. Ịmụrụ na o nwere na mmụọ ndị ikwu nne gị so nne gị nụta ije dị n'ebe ọ nọ wee mụta gị. Mara ịmụrụ na ị ga-akpọkọ ụmụ mmụọ a ka ha paakị ya gị, and so on and so forth. Enwere ike gbakọ afọ ọ bụrụ na iwe onye mmiri, ọ bụrụ mma niile bụ onye mmiri, mana ọ bụrụ na iwe onye mmiri n'idikwa na ị ga-epekwa homage to mama nnukwu. Ọ ihe nna abụ ya, mama nnukwu, nwaanyị na-eme mmadụ odogwu, nwaanyị na-eme mmadụ eji amatụ, nwaanyị na-ebuli mmadụ elu. Ọ ihe mkpọrọ ya maka na o mego m mfụnanya bifo m bido ọrụ a, mgbe m ka bụ onye ọdịnala, ọ sị m jee rụọ ọrụ mmiri ka ebunye eme ka mfụnanya ndị o mere ya. Vat ka ego m ji wee rụọ ọrụ mmiri si bịa mara mbọchị ahụ na-eri ego ka onye ọchịchị. Ịghọtara ya? So ihe m na-achọ ịkọwara gị bụ na emecha ọ bụrụ na ha gwụ nọọ onyinye amara iji wee bịa ụwa, nọọ ha na-aghasasịrị gị ihe maka na ịchịkọtara ya ọnụ, arụ ọrụ ha gwụrụ. Then ọ bụrụ na ihe niile na-agbachara afa, ọ bụrụ na ijiri ego iji eme simple thing, akọwago jee na nkụzi m ebe m kụziri ihe uru akwa Igbo bara. Iwusi iwere akwa Igbo izie n'anyanwụ, ịkpọkọ chi onye ụwa m, sechi onye ụwa m biko na obi tiwara etiwa na nke gwapịara ewepịa ka m ji ayọ na-eji m akwa na-eze gị iwe, maka na o nwere ihe a na-eji n'aka wee na-eze mmụọ iwe. Ghọtara ya? O nwere ihe a na-ejide n'aka wee na-ayọ biko na akwa bụ ihe, akwa Igbo bụ ihe dị ndị. Ana m ekwu akwa Igbo, ana m ekwu akwa Grik. Akwa Igbo ijide aka chịpụta ihe na east wụ ọwụwa anyanwụ. Ọwụwa na ịmagoro ndị ụfọ ọtụtụ ekpere na ndị ọna na-eme ihe gbasara spirituality ghọtara ndụ ihe nke mmụọ, ma nọ east n'ebe a ka ebe ike si awalite. Iwere ezesi ya iwe banye na akwa, iwere obere nnu na mmanụ miskọtị ọnụ na-etinye na akwa ahụ, na-asị ya na nnu na mmanụ adịghị esokwa n'okwu, n'ihi kwere na ya kwesie ike ma ya biko iwe ezelụ ya zitere gị ego, sere gị onye ọmọgọ ya tụgharịarụ gị ajụ na ị ga-eme ihe dị na ya. Imesịa ya kwuo ijee n'ebe ụzọ gbara ịtọ maọbụ ịnọ. Ikwucha nke ọ bụrụ na iwere ọjị kwuo okwu, kwukwu ofu ihe ahụ, yọọ ya ihe ọbụla dị mkpa gị. Yọcha ọjị ịwanye ya wa, si ya na ị ga-enye ya ọjị a ya na ndị otu ya ha jizi aka awalụ kelụ. Ịghọtara? Debe ebe ụzọ dị ụtọ ma ọ gbara ịtọ maọbụ ịnọ, chiwa anya ma akwa tụpụ ya ma ọjị. Inwe 50 naira 100 naira ịtụpụ asị ego ihe aja ịnaba. Nke bụ eziokwu n'ime ihe a nkwụ wutu obi dị mma, ihe ebido fụ ife oge na-etere aka ya karị Sundays bidofu ihe dị iche. Mana echefukwana onwe a na ego ka mmadụ si merụ ụwa ma ọ nwee ka isi wee fụ na efuwago ego. Ichefukwana ijesichi deme maka na ekene nwaanyị na-agwa akịrịka adị agwọta ọzọ. Etu a ka ihe esi wee mekwado ndị ichie daiz. Ọ bụrụ na agba n'afa, ọ bụrụ na ọchị gị yọọ chi gị, yọọ ndị ichie, yọọ ndị mmiri. Ma agba akwa gaba ahụ nwa ana ka ego si bịa n'aka, bido medowe ihe dị n'ụzọ gị nwayọọ nwayọọ. Ọ bụrụ iwu na ihe eme atụ ọsọ iwe na-eme ha bit by bit. Nke a bụ ihe ị gaghị ime. Imesia ya nwee sị gị ịbụrụ onye na-ege ihe chọrọ ịkọwa kịta maka ndị my fans, my followers, my subscribers na YouTube, maọbụ ndị enyi m, maọbụ ndị enyi m, maọbụ ndị anyị na-arụrụ ọrụ n'Ugochi tụbọrọ na temple, maọbụ my followers ndị niile na-eche ihu na east na-erote Ugochi tụbọrọ na temple. Ọha ka m na-enye nkụzi a. Then maọbụ nọ ndị arụgoro ọrụ, maọbụ ndị kụrụ mbamba, ihe niile abụ ihe ị kwesịrị ime. Iwere ose ọjị mkpụrụ ịnọ wunye na mmiri ji asa ahụ na bọket, iwere mmiri wụọ n'ahụ, isi na-awụchapụ ụchụ mmụọ, ụchụ mmadụ, ụchụ nwoke gbara, ụchụ nwaanyị gbara. O metara bụrụ na nwere ihe ọjọọ ọ bụla abụrụ maka gị. Iwere mmiri asa ahụ, ịsasị ahụ, ịpọsịbụl ijuzu na tọwel wee dịrị anyị ahụ gị ka ahụ gị ka ọ wụtu okwu nwezikwara ike AC ma ọ fan nwere ike egosi mmata. Imewụsị ahụ yiri akwa gị, ị na-eme nke a
In a man for 21 days, believe me, you will see testimony. A lot of people that come name testimony. When I bought money, they showcase testimony. I bought money, your testimony, more Hamad, more say, see a voice, your testimony. Man, or to put them mad in your testimony. Nahane, me, and you now on our walk around. Then, he may say, I hear you get mail. You work that time. Oh, and then I say, me, will you give me no gay abroad on in the morning AM? You will give me from 12 midnight to 11:59 AM. Ihe metara o ji ụtụtụ ji wee makarịcha mma were ma ọ bụ ụtụtụ nke ime abalị ma ọ bụ ụtụtụ nke chi ofu ọbụla ụtụtụ bụ oge eji ekpe ile ọma while ehihie na mgbede nwa oge eji eje wọọ ma ọ bụ mkpesa ịghọtara ya ọ bụrụ na nchọ imebi ọgwụ ma ọ bụ nchọ ịlụ ọrụ complain ma ọ bụ ije n'ihu arụsị wee je complain rụọ ma n'ehihie na mgbede mana ụtụtụ bụ ikpe ile ọma ịghọtara ya so onye ka anyị si were ụtụtụ na-eje na njelu nke Chukwu ndị na-eburu mkpa anyị n'oge ụtụtụ chọrọ karị ka anụ ihe gbasara ihe ọma nda mkpesa ịghọtara ya ọ bụgoro ndị Igbo adịghị karị ka e were otu ụmụọchọ ọnụ ụtụtụ na maka mkpesa ya bụgoro ikene ekene imechaa nke a ị na-eme iweruzie oge sọrọ gị 2 minutes or example na iwere 6 am 2 minutes to 6 am face east why inside your room locate the 4 corners of your room ebe face east nọrọ ebe anwa wee kpọkuo chi gị kpọkuo ya ancestors kpọkuo ndị mmiri na ọbụna iwe onye mmiri si ha biko ịbịakwa ka ịbịa kene ha wepụta 2 points every 21 days wepụta 2 prayer points iwepụta ya ihe ahụ prayer point ahụ i kwuru the one ka ị ga-ekwu udo to 21 days ịbịaka kpọ ha gwa ụzọ ihe na-agwa ahụ ị na-ayọ ha ndị ka ị ga na-erepit mechaa ọnwụ na ị nwere ọjị ịgọ ọjị gọọrọ ha ọjị ịgọchara ha ọjị iji ebe ụzọ gbara ịdọ maọbụ n'ilo tụpụ ya ebe ọ ga-ekwu ga na-enweta ya nke ọzọ ọ bụkwa na ị ga-eji ose ọjị ajụcha ahụ ịtụchacha ahụ tụpịa n'akụkụ wọlụ ịtụpụna ya n'open place ihe ji atụpịa n'akụkụ wọlụ ka nwaanyị nọ na nsọ ghara inyefe elu because that ose ọjị still carrying your prayers ịghọtara ya nwaanyị nọ na nsọ nyefe ya na omegedi ya to your prayers invalid maka na mgbe ahụ ịtụpụrụ ya n'ahụ aja ọsọ ya nọgoro ebe ahụ eme ntu ikuku ka na-ebugharị the prayers because that ose ọjị still carrying your prayers ịghọtara ya then mmesịa nke were ọjị gudoro ha ahụji anyị ịwa na ahụ imechesi ha jiri aka awarụ ije tụpịa n'ilo ka ọzọ ihe eme ọnwụ na inwere nzu ịtụọ nzu ọ bụkwa na iwere nzu then iwere ụsọ hot gbata obere hot isi chi gị na-atụọrọ gị mmanya ndị ichie ebe nna m na-atụọrọ gị mmanya ndị mmiri atụọrọ m mmanya ezumezu mmụọ niile so m atụọrọ m mmanya ịkpọkụzie entities of powers na-eje ozi na Ugochi tụbara na temple na mmụọ niile na-anara aja na ọfọ anyị na-agọ na ya bụ temple kwa ụbọchị ha bịa were nkwụ ha tụọrọ ha nkwụ believe me ọnwụ ọtụtụ ndị si etu a wee na-eketa oke na aja maka na every day na Ugochi tụbara na temple anyị ga-achụ aja anyị ga-egbu anụ dị iche iche ịghọtara ya anyị adịghị enwechazi abụọkwana m onye na-ese ọrụ a na-alụ na social media now ime n'obi dị mma ị ga-enwe ike irite uru keta oke na aja anyị na-achụ na ya bụ ọrụ niile anyị na-arụ Ugochi tụbara na temple echefukwana ishare ya testimony I send it to my WhatsApp echefukwana onwe appreciation ị chọrọ isho o nwere ụbọchị ka m kwuo ya before ngaba n'ihe m chọrọ ikwu maka ya o nwere onye pụtara anụ one day wee kọchara m sị m na ihe nwere dị giving na ego o ji agba afa na o nwere wee gwa ihe ọ ga-eji akwa wee mechaa anya bụ ife o ji amepe within 1 week 2 weeks shop ya ahịa zụba ị mara nwoke ma asọzi nnọọ ka ọ bịa sị m Ugochi tụbara na ihe anyị nkwanụ mme na mmekwa onye nekwa n'ife apụtago na nna azụkwa ahịa gba anyụ na shop ma o mere ya jiri after 2 weeks ọkụ n'ozi ahụ ọbịakwa ojezie jiri aka ejekwa gorokwa akwa etu anyị si bụ ya jekwa emekwa ya ọzọ na dịka ahịa zụọkwa nọtị na afịa zụrụ ozi wee bịakwute m sị m Ugochi tụbara na nekwenekwa ihe mere nwezia ebe isi jiri ego wee gwa iche nọọsụ agwa ahụ ngwara ime ọnụ mmụọ mụ na ha so mere oge ahụ ngwara ihe anyị yi eme ọmụmụ mụ na ha so ji eme datị na ngwara wee wọkụ ịmara n'igwesịrị na etu ụfọdụ ibe si emeta ite ha na-eme ụfọdụ nwere ike isi Ugochi tụbara nwere ewe naira Ugochi tụbara nwere etu naira ka igboro mmụọ iji alụ ọrụ anụ etu ụfọdụ ndị maara ihe si eme
mana ụfọdụ nwere ike mesịzi etu ọnwa odebe ahụ nọọsụ akwa ahụ anya na ya amadokwa n'ụzọ esi eji egote akwa wee na-eme mana eme ọzọ nọ ezumezu mmụọ ịma mmụọ ole na-egburu ha n'ebiri n'otu ịma ọha niile bụ ezumezu ọha na-eme nkwu okwu eji honor that my words ịghọtara ya so ọ bụrụ na ị na-eme ihe ndị a na-agwa believe in me with a good heart you will see results. Ọzọkwa chọrọ ikwu bụ na ka esi ekpe ekpere n'ọdịnala Igbo ọ bụrụ na ị mabụrụ etu o si aga ọfọ mana o nwere ekpere ndelụ onye ọdịnala Igbo ọ na-aga na-ekwe very short prayer. Ị nwere ike ịpụta n'ụtụtụ ruo oge iji agọnya ọha eme that ya morning ritual. Ihe ekpere abụ Chukwu okike nke pụrụ ime ihe niile, Chukwu abịa ma ekene m gị n'ụbọchị taa, chi onye ụwa m ekene gị, ndị ichie ebe nne m na ndị ichie ebe nna m ekene m ụnụ, ezumezu mmụọ niile so m ekene m ụnụ, biko meenụ gbagharanụ m na mbụ nwata na-asa ahụ n'afọ ebe ọbụla m si mejọ gbagharanụ m ma gọzikwanụ m bunienụ m elu, agaghị m echefu ụnụ, aga m na-eso ụnụ ogologo ụbọchị niile, udoronụ m meenụ ka m pụta ihe mee ka ndị ude na-echekwanụ m, na-echekwanụ biznes m, na-echekwanụ ezinụlọ m, onye chụwakwa m ya daa. Simple prayer efere ya na-ekpe ekpere a every day pray for 21 days kewe eziokwu na ihe afọ ife dị iche. Ọtụtụ ndị mmadụ ekpe gị etu a ihe ọma bido mewe na ndụ ha, imegide 21 days gwụ ihe nwetarịrị ụsa at least ofu n'ime ihe ndị a na-ayọ. Ị nwekwara ike bidokwa another 21 days again with different requests. Ọ bụrụ na ihe na-abụ ịyọ n'ọnwa gara aga 21 days gara aga na ị nwetara ofu nke ọzọ afọ na ị nwekwara ike iwerukwu ya brought ya forward with another request, ọ bụrụkwa 2 wee mekwa na the next 21 days. Ihe a bụ ihe kwesịrị ime. Ọ bụkwanụ na ị nọ mba ofesi ma ọ na ị nọ na city ebe ị nwere ike ije chụpụwa àjà ndị a na-ekwu maka ya na junction, ekpọọ m Ugochi tubelu. Anyị nwekwara mmụọ dị iche iche alụsị na-apụ apụ a na-achụrụ àjà. Otu ịgba na ijele ụwa alụsị na-eweta ihe akwapụ na ihe enwe ihe ọma dị iche iche achụọrụ àjà ihe ọma ka mmụọ na-apụ apụ wetawara ihe ọma dị iche iche. Ghọtara ya? Ọyịkwa na onye bụ onye a na-agbagbu, onye a na-emegide ndị ọchịchị na-achụ gị, ị bịa kụọ mmụọ a mba ka mmụọ a kwudoro gị ka iwepụta ihe ka iwe dee ude. Ọgwụkwa na ịbụ onye na-eme biznes ma ọ bụ na ị na-azụ ahịa ma onye na-eme biznes ọbụla, ị bịakwanụ ihe anyị nwa na-ekpe ewe ile ọma bịa ka anyị tichaa gị ka mmụọ anyị na-eweta oke awele wetawara oke awele. Ị bịa na-egburu mmụọ anụ, ị na ọnọ ịgbagburu mmụọ anụ, gwa mmụọ ka ị chọrọ imere mmụọ ka mmụọ kwudoro gị. Ịma na onye mmụọ riri nke ka ọma mmụọ ka esi enye mmụọ ihe na givers never lack. Mgbe ọbụla ị na-egburu mmụọ ihe, onwero ka mmụọ ga-esi gba nkịtị, onye amoosu ataba gị, onye winchi ataba gị, onye na-anapụ mmadụ okie ma ọ bụ ndị na-anara mmadụ akara aka na-agba mmadụ agba awụtụ. Mmụọ ama ekwe, maka na mmụọ mana na ị na-egburu ya anụ n'ihe na-agara gị nke ọma na ị ga na-egburu ya anụ. Mana ọ bụrụ na ịbụ onye na-enwe stingy hand na ire enye mmụọ ihe, onwezi onye chọrọ ịpịawa gị azụ ịnapụ gị oge chi gị nyere gị, mmụọ edebe ahụ na ọ gbasara ya after all kere nke ya lụzuru chi onye ụwa ghacha n'ụzọ, maka na a asị ofeke a nlụgoro ya ọlụ ọma na nlụrụ ya ọlụ ọcha na-azụ n'akụkụ na onwero nke gbasara ya apịawa agha azụ. Ghọtara ya? Mana ịbụ onye na-enye chi gị azụ ọ bụrụ ọgwụ ole nke e ga esi gba nkịtị ihe a na-eme gị na ị nọ n'ihe mgbu n'oke ya apụtazi. Ghọtara ya? Ọnya pụtara na onye mụ ihe na-achụrụ mmụọ aja na-emepe ọnụ ụzọ. Ọ bụrụ na ihe emewe aja ndị a ngwara gị mee, send anụ message 08057837672 Ugochi tubelu Oraifite ka anyị chụọrụ gị aja na temple. Ma ọ bịakwa bịa kụọ mmụọ anyị mba gbuoro mmụọ anụ ka mmụọ kwudoro gị ka ị mara na ihe ị na-achọ na Sokoto na ọ dị na Sokoto.
ndị na-azụ ya ma enwe ndị nọchi mba obodo oyibo achọ ha na-azụ enwere isi mana ha abịagobe were mmụọ a gboro mmụọ anụ mmụọ na-aba aga ha na-ejezi ha na-abata ha ji aha bata ha egboro mmụọ anụ ịghọtara ya gazienụ ngwa ajụjụ ị nwere jụọ m n'ihe nkụzi taa ihe nkụziri gboo maọbụ ihe ọ na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo udo dịrị unu Igbo makanụ anyị ga-adị ka echi n'echi adị abụọ ya gazienụ